Onye buza malele mma maka ọbọ ndị bele dere iru achi na atọ ụkọ onye male mma chi gawa ndị male mma onye akula ahụ walete anyị na-anabata ndị mmuso bịa bụ nwale ibeze onye ugbo ebe bụrụ zawa na mma ikwu ewu ọdị arụwa ewu nwere nza eri nwere nza ewu nwere nza eri nwere nza ewu nwere nza nwere ewu nwere nza arụwa
children with the 5,000 naira for the Tabasco. It's true. God bless you. Nonya na babu zibo marna nausea. No, dedi kenando. Dedi kenando. Look at the one other than that was a little something. Mosana, Mosana.
Ofozor Ventures Limited. Nobody. See, Boyado. Very good. I know yondo no mele belaro kanda no rondo. Na ro kana mo jemi e bole mambo. Onye bana bonyo no ma, na onye bonyo ra mu. E mande wi fida na ekene na anya. Everyone anya email aro you are helping the people na voice no bro makine obro ndore kine nyalaka. No onye ni na voice kine nyalaka na bi mukere bulo onye ni nyalaka. Ulenje bia bukanya ka coordinate ivana me. Ele ndine kuru ne kuru. De mali mana aina nyaka connect ivana no watu ma. Adiko church. Owo le ebi mo lo mo bi mo so le ga de mo ndura ko ni go. Wale ata. Dalo Aku go ni mulu dalo ni. Aku aja mana kama na air dalo ni. Agak oh before Islam. Baru saya dalo. Ndị mmụọ skata na ndị bechiri gọfọ maka ọjọọ uche n'ụbọchị tata ozu ome ndị mmụọ na-ekenekwa n'unu Onowu ndị mmụọ na-ekene unu si n'ụda n'ụbọchị tata n'alụnụ ikpe na venza ọzọkwa dị ya ọ bụ ọbịa ndị mmụọ na iji kata na bụwacha ndị ọjị ma nwasị ka maka na ndị bechi n'ọkwa okpuchi ugwu maka ọjị vacheli bụ ndị mmụọ ma ndị mmụọ bụ vabụ ndị ikwu na-ekpochi ugwu na anọ ọzọ so na anyị na-ekene ndị bechi n'ọkwa mmụọ daalụ osu ndị ya daalụ na Tuwode Samuel na Ahwaze nwetali ọgwụ akpa ego na-abụ 8,000 naira maka Ekanasco na Fide nwanne ya. Tuwode Ahwaze, God bless you. Onye ahụ edeghi ya n'ahụ aba na-abụ ọgụ ọkọchị nke enwere site ya n'ahụ ka ọ na-aga aga. Eji m 2,000 naira n'aka maọbụ ndị oyibo 50,000 naira ọ bago ha
David Chiva, Nabo, Others Ventures Limited. You go down in Akia, JJ Mukabi Asia, no, the white given Indian Naka with Joe Man. That's the Luke, they got to go. Others 50,000. God bless you. Obin Naka, the second one, 50,000 naira. Engineer John Kanabi is been married. 50,000 of them. Kanabi Dano, oh, Nabini. Madoka Naka Ezendibo, 50,000 naira. Basila Bato Baba Orimila Bato, 50,000 naira. Rapano Edazino, Rapdon, 50,000 naira. Asim Akoda, 50,000 naira. Izuchu is a weapon, 50,000 naira. In the BC as MD, 50,000 naira. Ngesinan Naka, 50,000 naira. Obago. Pelinus Ivani John, Pelinus Ivani John, 50,000 naira. Obago. Local Ofozor, 50,000 naira. Obago. Jedova Meza, 14, 50,000 naira respectively. Formula Chibata, 60,000 naira.
are here for. I'm a just a Kimberly. What else? Mama Malivana, I'm going to go in and do. You will talk with our you will allow our Anam Roger. So the God, or some who are on the Tuesday. As I'm look at the one of the state. I was in there. I was in the Bazu. I was in the Makamula. The one you Ada
easy. You never know the name. Only the China Jakarta. Onowu, Chidokwe, don't get it to look, but I will. I cannot. Oroma
Onowu. I know all of us are going to put up on our own. You get my own. Can you put it? Oh, you can go. I will be a resident on a moment. Was a little one, not Chamarich, about one woman, about one. From Jesus, Mother, who also am I going to be a privilege? No one. I'm going to once a little. And anywhere one would not do. Equal the island, you have what you would. You get the whatever. What I can end up with never go from a bomb to know, say, what you do, so that one day, and that will have one less, and some of the less. For the man is, oh my God, man, one give out a marker. One day they go one level, but even put in the resident was a Macalamanda. Oh my God, resident, one day they go one level, amazing, not even was it the I don't know. I will come away with Jesus. Love no money, but with him. When I say, what's happening? They need to be. Problem on the way, because I don't know. Galan and Alone, Mona Gaurum, put them on them. I love the money, but you are both in the way. Never want to be an Never check on the road. Never check on the night. My chamarich. Don't be money, but they come anywhere. All around, or you have to be one of them. Be together for the night. Or Galan and Oroma, they can even move them. My chamarich. See me and I go them. As you call them. I know the cables of the change. I call him yellow body. Says that you are not. I know the cables of the change. Even those and the Kotalama, the Elias, why glad to go almost from one end to go home? I would have been a good and nature, how my head to come again. Now would have almost from one again. I told them, the man I'm gonna make it. I let someone who got the Goma, or could then ask when someone else, and I take with a well. Only one of one of us will be alone. Then I take one alone, or the work of Gamona, Lord Goma, only that road. I can like an edge on it. Tomorrow I go to them on the rock that I'm doing. No way. The ones I go nowhere. I'm a tune, almost so good. I know go almost so good. One legend, you can have a little almost so good. No, matter we are almost so good. I better go. Oh, no, better when I can deliver. I better go. Hopefully, I'm better. Mona, one boat. What can one and what I'm a cheaper? Well, I'm 100,000. All the time, I'm a tune. Azumi wakane tibike sibiri ne fulunda baba me na nuzi holwe kaje mande isibi Azumi wakane tibike ka nkolo ka kuko aboko bleme sibi munene metema anile hutezi homme Asonya hole kurono burai emego muka malenge bemao sibi Central Bank. Ogori mere wanti
one go see me. Why you go for Saturday? Why can't you want to Amaleka, it's a solid Arambara. Mama, you never call Arambara. Sam, I told you about Kohana Buseli. No, don't who go big Abunya. Motorcycle key, next to somebody and
Organize amar na ti bo. Mo ma ti ko bu eji. Discussion.
Chelina ndị Igbo a nke egwu. Papa yana bago. What's yeah, legend, now I can get this. Lagi. Dalam mana? Diko, ayah lagi mata lagi. Awam mau bakal maju. Apa ya? Kira baru ibu abun. Apa ya Anam? Anam mau Anam. Anam rawat lokal government. Ini mana? Ini apa aku? Ini walika gua ibadah mata tahu. Aroje belum. Asku neze gona kwanna ba na kaji mate mata e ba ga bu Oroma Etiti Anam West local government area. Okay. Dalu o I can Kamandi ocha I can gimban dalu obro belio interview kuna
na-aga robu nwayo na ike agụrụ obu ike na abụọ ya ndị gbara ebe dị ọma na Kaburu jijazo. Baba Karun. Jet. Aga jet. Escalada, olha!
Mande bang, mana wetu apa nih? Kayak apa? Mana wetu apa nih? Apa nih yo? Dika ini apa boleh yo? Ada tu. Baik. Dia. Cari bunga. Mana? Go!
anabata ndị dị abụọ nwelile anyị na-anabata ndị osodi nwele chewuzi enyi mmanwụ abụọ gọkwadị Olha, olha um bocis, olha um bocis, olha, olha um bocis, olha um bocis. Ainda na batalha do moço, olha o tipo na Etiti, o chefe de Deus, olha que ainda vou gostar, tipo de adego, mal por no bom, ai meu por cada mão. Ogbuevi ike biri ihe ọnụ ọya mmadụ amụtara nwa n'eziokwu dịka mmụọ aka chara n'ụzọ ọkụ mbere ọ dị ya tọbịa
Then the corner one. Now she down the work and now she does she know what the connection of whatever the corner one now. Oh no! Oh no! Kabani. Apa nana na yo mami. Owu ko ta ma de mo. Mai de dia. Onowu, aba mo dia. Ewu. Ewu. Simple. Owu dia. O de ko shi do wa. Ike ti ni yo no. O do ko yen dia bi. O ma se me da ka ma yen dia bi. O ko chi no. What do you say? I love you. Mau provar kamu bener kamu ya. Iya, mbaika ana wanogwe. Jabaz, mbaika na wana mama tubonyeji, ndeliko Anam. Tanto mauna ko kan di Facebook ya, na mbaika pugo. Facebook nene mamu nene mbaika moja. Jabaz. Ona na babo, nna fide Chidokwe ka na kwa. Nne kana Chidokwe ka na kwa bo starter. Baka na kwa. Awagi ambo ma no bro yibo. Nene ba yo sho me. Nne ba mo mu nna, me ko di bo n'aka. Bako di yefo. Baka na mo. Pani mana wajib. Ada mau? Oh, wajib. Ada mau? Ni ya. Oh, wajib.
Of course, upon the last of our father, you can see Michael must be the fan. Michael, Anam, Onowu, Why? My work is not changing the Makamawam. Changing the Makamawam, and I like the uncle. People money go or Jabas. Make it them. Mana Savannah. When you want to know, Monica, and Monica, and then I go. Make it one. Only Jolo or Monica or Jabas. Only Jolo, Monica, Kotoga. Address it Anam. I don't need Raffo. I don't need Raffo. Officer. Mauna bakitabu atunje bi nase onya kunobo atunje bi nase ona bawo no mamodo ede hura na nkete obinase eno okomen osumbi aba imanaji energy village area of village village ina kosa mama mo ngana baje atunde bi ya sa kunogo
Emmanuel. Abia, wow! Energy dia, sama nak buka apa lagi? Dia, orang nak boleh menjadi dia. Orang boleh menjadi dia.